Today is 25th of May 2022. BrainPowerPlanet.com is live here today. Planet TV is live here today. At the burial ceremony of High Chief Amandi Ezenwa Ezeugonabo, Onatara dike Mawan. Lagos State is proud of you. Achina is proud of you. Amala is live here today. Amala Achina Achina is in Aguata local government area of Anambra State, Nigeria. The Ezenwa family mourns today. Barrister Annex Ezenwa Ezeugonabo Kawo. This is the Lagos State Friends of Justin Amandi Ezenwa Ezeugonabo, Onatara dike Ma. They are here all the way from Lagos State to mourn Justin Ezenwa Ezeugonabo. Live in Achina. BrainPowerPlanet.com is live here today. Planet TV is live here today. Amala Achina is present here. Kelechi Ezenwa is the chairman. Amala Achina United. Amala Achina is live here today.
Amala sonya mechara ihe dere ya ka jawara ụka. Ihe mechara ihe dere ya jawara ụka. Ege metụkwara ya n'ahụ ọ da-amụma maka ihe dị n'oge erika. Ma onye na ngwa ngwa ochi ile esite atịhụ ndị ka ya na-asụ okwu. Uche ọnọdụ ya. Ya bụ okwu adabagogodi. Ya bụ Thank you.